Ebuka bụ ungrateful fellow. Ebuka bụ ungrateful human being. If you don't know, ọ ya mpụta na afọ ebe ya apụta na comment section ma ị na-asị that na anyị na-fight Ebuka na Igbo are fighting their own na Igbo afụrụ onwe fa n'anya. O nwere ike ifụrụ onwe gị n'anya maọbụ ifụrụ ndị gị na fa nọ n'anya kwubelu ya onwe gị. Do you understand me? Ịbịaza na-asị m na Igbo afụrụ onwe fa n'anya. Ebuka bụ ezigbote ungrateful fellow, and I will explain this thing to you here. Akwa Ebuka opega Enugu host crusade kedu ife ọ gwara unu ebe a? Ọ gwara gị that na the massive crowd ọ gadara na onwebere onye gadara ya. Na because of crowd ka o ji bịawa Enugu, ọ bịara ipruvuru Mbaka point. Ekwubuona m ife a before, bana ịpụta na comment section ma ị bịa na-asị na anyị na fight Ebuka. O wee hapụzie ije visit onye afọ nyere ya platform, onye abiliela da o ji wee ligolu. Ifụlọ nke ahụ azụ ife adịrọ mma, right? Ị na-asị grace kedu grace ji ebe Ebuka na Ebuka ọma Bible onwe ihe Ebuka ma concerning ife a ifụrụ ọ na-eme because of gịnị na onye dịka Mbaka almost kere afia bụ South East Popular Reverend Fathers na-host adoration bụ ihe nyekwele Ebuka n'ọkụ. If you don't know, now after ka ha kwechazili ya n'ọkụ, ọtọnụzi against them. Gwabazie mụ na gị na-abụ na ndị Reverend Fathers wụ mama ha ife na-akwa ịvachie Reverend Father. Gwabazie mụ na gị na-abụ na ndị Reverend Sister na-arị ya ka anya na fa mmekọba ka ọnụ bafa. Bidozie fight ba ndị afọ nyere ya lada, ndị ahụ kwere ya n'ọkụ. Ifụrụ ife afazi ife adịrọ mma, mana ị na-abịa agwa m o ji wee bụdat na anyị na fight Ebuka. Ị nwekwara akọ nke iji enwe uche. Ị nwekwara akọ nke iji enwe uche. Ị na-abịa agwa m maka Ebuka Grace. Na okwu ahụ ọ pụtara na n'Enugu na-agwa m na gị na-abụ na o ji wee bụdat na crowd ọ gadara na onwebere onye gadara, ọ dị necessary. Ọ maka crowd ka o ji wee bịa? Is it all about gathering crowd ka about liberating people and sending the message ga-abalị ndị mmadụ uru? Ebuka ọma Bible o nwere akwụkwọ Ebuka kịta akwụba Reverend Father, o nwere ka iwe Ebuka cheta aja ebe Bible dị? Enwezuga na ndị Reverend Fathers kwuru Ebuka n'ọkụ. Ebuka karị na-akịkọ kịta, I'm telling you. Mana ọ pụtara were ideology of ndị Roman Catholic. I can categorically tell you today that 90 or 95% of members Ebuka bụ ndị Roman Catholic. Ọ bụ na o si na Roman Catholic wee pụtaruo na ọrụ onwe etu a alọ choosing si wee bido, o nwere ike banye na yala ama onye bụ Ebuka. I'm telling you, if you don't know this one. If you don't know this one. He wee nghọta that na Ebuka na Mbaka adịrọ na mma. Onye a biri aka n'isi wee sị ya na ọ ya adịrị ya na mma, wee sị anya gaba na Chukwu na onyelie, saa ya ọkpa, kwụnye n'ọkụ, advertise ya ka ọ bịara Enugu mechaa crusade o jele of the person. Every day ife ọ na-capitalize na mụ na gị na-abụ na a na-achụgharị ya sọsọ ya meseji ọ na-agwa unu na-ajide against him, na-eji ya envy, na-eji achụ ya ka igbuo. Nwere power Ebuka nwe grace na-eso ya. Grace na-eso ya grace ndị Roman Catholic. Ọ kwụbara akpa simenti Virgin Maria na-ekpogharị chaparate. Ameni ndị Anglican na-eforo Ebuka. Ị bịara agwa m dat na anyị na-attack nwanne anyị, mana ịda afụ dat na unu nwa na-attack ndị Reverend Father nke abụ abụrụ attack. Nkụ na yuzu na sense ịbịazikwana na-abịa agwa m na anyị na-fight onwe anyị. Ife anyị na-ekwu okwu ebe a bụ the truth ka anyị na-epreachiri gị. Ọ bụ na ị like ya, unfollow me. Mana ana m achọ ka ịghọta that na Ebuka bụ ungrateful fellow, ungrateful human being ọ bụ. Because ọ bụ na ọ dị grateful, ọ suppose na ịdaizi irecognize ndị afọ kwere ya n'ọkụ. If you don't know, look around you. Adịbeghị onwere ndị ọ kwere n'ọkụ, ndị a na-respect ruo tata. Kedu afịa ma nke na Abuja, ma Suleiman, ma Paul Eneche, ma Papa J, many of them nwere ndị loyal to him. Mana Ebuka azụchara ya ọfụnga, bidosie attack ebazie ndị akwere ya n'ọkụ. Then anyị na-ekwuzi okwu kịta na-ebịa chetebele m na anyị na-fight onwe anyị.